that's in the making of one. Yeah, but video one night okay, Ebudon's TV. Ojelo a young grand. Zion Grand we prove we say no nwere ihe na-eme na Zion Grand and some part of Ngor-Okpala, that particular side ahụ. Because now mgbe that incident me, I watched exclusive video of our brother Governor Eziokwu, and I flashed my mind back to the previous video where the reason I tried me post that because also that some of the people banned me posting on their video on my page again. So there's important I don't post this video again here because before, but that's by the way. So enwere okwu okwulu mgbasị na mgbe Ebuka Obi si na ha gbali unknown government location what call 3 or 5 mgba na ha mebili mgbe ha na-alụ that place. He came out and blasted Ebuka Obi, say Ebuka Obi no nwere ihe headline that na-eme n'obodo ha. Nke ha ga fast forward to a few months later, the same him carried a video ebe agbala gwogwogwo na Ngor-Okpala ebe a, and somebody that survived the incident when I see the guy, was the guy that nanda undo ha agbabe na side Zion ka agbabe the other part of the road ebe ana nwere ihe mede. The guy say na ha nwa gbaba side Zion wo fence Zion ministry gbaba they are safe, mana na ndo ha gbabala the other part of the road na ha gbaba nworo side nke ndị Zion because na that place had go develop when where ebe ha ya gbaba, but they ran to the other part of the road. He caught that boy from speaking because actually say nanda na obunan asele nanda gbaba side Zion, he would have pushed that agenda very well. He would have continued pushing it. Mana mgbe the guy sile na agbaba kwa side ebe do to amanda na ha gbaba side Zion the safe, and nanda mgbe nda agbaba also they did not run towards nke Zion, that they started running towards nke Imohia, because he was making it look as if na obodo ha bụ no Enukwute city that you cannot make hojam, and those people came out and ran freely. So unlucky that somebody was actually unalived in that event. But what are they saying? Yes, I one time okay we bulu oku we ga Zion Grand ko prove volunteer mother that na some of the things I know could ebe asị. You know this video kuno wata ihe na-ekwu n'ụbọchị nketa ata ka ọ dịkwa. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother Ebudon TV. Because I don't go about life. Because here you are sick and here. You watch, there's a thing that I can get for Cameron and I get for guessing. I went for ya. I back at watch I will do and I read by here went to go and I read and I kept going. Here you see, I'm getting photos and also I want to go about also now. Because I don't go about for complete 2 days and then nothing can forget about what's on about. Although when they Arab for us run the Bokaram Gordon, I don't remember go for the clothes. We might go to Yana or Mother Bukayam or Buffet. Go as Okuna about Buffet. But I did assist now never because if you don't know what you know, so I can make it up. Now I can make it up. Everywhere they come. Yenji second never say I couldn't man on like now you can go. We're going to have date attack. How do we date? 9th of December. December 2025. Oh, what 24? Time 9th December 2025. Why ever cable door no? Yenji we second go here because they will video body send them. Maybe I said also na wan go back. See ebe anu no ko so. Ndi bia ebe on Sunday ka bia. Mecha ya lari ko osibo. Even ha ga korobora na akpo orodo. How do Orodo? Gakwa Oboro, man, how do I know the 10 minutes Orodo, Mopaka, and we're back to the horse, and we're back on Kusotana, watch you win on there, or Mapo. Drone everywhere now, we had a drone, the far enough. So, yet a good name, when you never go about even more about the Shaga, Mobile, November, December, Mabio Deshi. So, one in the morning I say, I couldn't get here, Nango-Okpala, and the program, I didn't get it. Okamu no ye Ebudon. O ka ngu na enwe ya nye na emen. Drone karịrị ebe niile enwe na efegharị nke wezoku na video go make la akosayon. Ana m agwa ndị mmadụ if you want to make chọọ ime friend chọọ onye mma nwere ezigbo obi. Akosayon enwe ihe nnụrụ kịta asị ịwara onye abịara enwe ụdị ihe chọrọ ịchọpụta ma chọpụta. Apụta kịta wee fu drone na-efegharị n'elu ụlọ gbanye drone. This thing na dị ka jet mana ọ na-epe mpe eji anwụrị tọrọ ime ọhịa. Ọ na-efegharị ebe a niile
mgbe gana na security house ka mkpọrọ ihe na-emere na-ajụ ndị security gị na-eme ebe a asị m ozi achọrọ m ịgba ihe na-emere na ihe na-efe adị gosi na security na ebe a asị m na abụ na emekwe nnọọ akụzọl na plọt ihe niile akụzọl eziokwu ana m ala gwara gị efukwana Ebuka Obi n'anya gị na-achọpụtara efuru Ebuka Obi n'anya na ndị ama na nna ya ukwu a na-afụkwara ihe ị na-eme wefukwuo gị n'anya bikos anya na-ebu ụzọ eriri ife ọnụ o nwere nna afụ n'ebe ị nọ gbasara ya nwa na Ebuka Obi fukwu gị n'anya bikos apụtara na asị onye setiri ihe ala Chukwu ga-agozi ya drone ruru 5 na-efegharị ebe niile amadị nna enwere ebe a rụrụ n'ime Ebuka Obi grand ebe a enwere ebe arụ sekuriti house ebe a na-ana mọnịtọ ihe niile na-eme ndị sekuriti ga-ana ebe a mara even ndị abịara iji asef ọwezga na agbara ọsọ acha niile aka gara ịkpara so even eme kịta ịgbada kịta ndị amị kịta nọ ebe ahụ kịta ruru mmadụ 20 something security soro oyi so sekuriti ga-akpakọrọ ebe a niile so a na-ekwu na ndị a mere ihe ozugbo gbakwala obodo ha si so ha nọzi ebe a ya jisi ka m bịa mee vidio ebe a maka ndị na-asị na ha ebe a na-agba ọsọ na mmadụ anọzi ebe asị ọkwa ma ndị a bịa ha bịa n'ọsọ ndị ha bịa mee adazi magoro ya na mmadụ bịa akpaka ya ofu ihe larikwe so ha nọzi ebe a ha larikwera so ọnwụ na ị na ebe ị nọchọ ịbịa program bịaba ị chọọ ịbata vileji mena onwe gị aṅụrị bịaba mụ awe onye ụga ma ha nọ m Ngor-Okpala na-eme onwe m vidio mmechakwala nchọkọta mkpọrọkwa gị pụkwa na ụlọ onu n'ebe onokede ya fụ ụlọ ahụ zinc red sekuriti n'ebe a dị too much ibu zinc red ya sekuriti n'ebe a dị too much ọ ka ngwu na onwe ihe na-eme anọ m Ngor-Okpala na Zion Grand Life wee na-agụle ya ndị ndị mmadụ na-agbafesi lekwe ndị ahụ onye nke a ji okwu lekwe ndị ọkara ka aka na-abịa so na ebe a dịara onwe kam onye ka nsị ka ngwu na onwe na-atụ egwu na-atụzina egwu na ndị ahụ ndị ọjọọ abịa kpa mmekawu ya ofu larikwe so ndị abịa kpakọrọ n'ebe a niile na-achọ ha so anyị kelekwe Nigeria soldiers unu na-eme ọfụma na-ekelekwe nna anyị ukwu Evangelist Ebuka Obi obere Chukwu na-asị na ọ ya dịrị gị mgbe achọrọ m ka ịlọtere n'anya aka Chukwu ahụrụ anyị ọgụ Chukwu fụrụ anya achọrọ ka ịlọtere n'anya aka ka anyị wee nwee ike ịghọtago ụmụ problem a dị ka a na-asọvụrụ anyị ya ọ ka nsị ka nkele gị ọ ya dịrị gị mma na-ekelekwe ndị Zion niile na-ekelekwe ndị fụrụ Zion n'anya na-ekelekwe maka ndị na-afụ ya n'anya maka ọsọ ndị na-afụ ya n'anya ka ga-emecha afụ ya n'anya ịghọtago dịka Chika Ọkpara nwe egwu ọ na-eti mgbe a na-asị njụwa na-eme isi mmadụ chegharị onye a ekwe chegharị isisi pụta ya ka egbuo mgbe a na-asị gị chegharịa ikwere abụcha na ikwe imecha chegharịa kịta dịka ya sị na ihe ọ nwere nwayọ aka nsị ka ọ ga-adịrị onye nwana mma aka nwa nụ na-ebido TV onye amị na ọga nwa agụ atọ amụ na-ebecha lee ya sotekwe ka ama na ọgara ka anyị nọ kwefere ya ihe ahụ nna anyị ukwu ihe ahụ zọ ya ụgara na ịwọchị ịfụ na ịwọchị ụlọ a na-arụgasị ụlọ ka na-aga ịwọchị ebe ọ na ịfụrụ ndị ọrụ ka a nọ n'ụlọ bekiri ahụ ọrụ na-agara onwe so onwe ya na-eme aka nsị ka ngwuru aka nwa nụ na-ebido TV onye amị na ọga nwa agụ atọ amụ na-ebecha maka ebesịara